nya bụ ife enweghịzi nchekwa bụ insecurity ebunitere ya n'akụkụ na ụdị na anyị na-achọ nwere onwe Biafra a na-achọ nwere onwe ya bụ nwere onwe ka anyị na-achọ anọkọtazie onye Igbo kpụrụ onye Igbo baa ọfịa gbuo rie anụ ya mana alụkwa ego n'enu ya ọsọsọ na oriri anụ ya na ọ ya ele akụkụ ahụ ndị dị agha agasị a na-eleta ego ya bụ na ịbazie n'ime ọfịa dị n'ala Igbo wụrụ sọsọ ọkpụkpụ mmadụ ka ị ga na-afụ ọkpụkpụ mmadụ eju ebe niile ine necha ọfụma sị gị na na-achọ Biafra dịka isi ekwu na nwere ka ndị igwe si atọ ụtọ ya bụ ife bụ ife ndị oyibo na-akpọ open secret maka na ikwubie na ya ha ekwucha nwunye ya agbagani na-eme ya eme eziokwu mana ịbịa na ịkwa n'akụkụ na-enyo anya ịfụkwa na ọ dịka nwere mgbe emerie wee gaa ezie mgbe ndị igwe na onwe ha ji wee gbaa ọsọ ine anya na mpaghara ihe ala ebe a na-akpọ ebo na-esie ọ dịghị nke nwere igwe nọzi na palasị ya nọzi n'oche ọchịchị ya nkịta mụ na gị na-ekwu ife ka anyị bidogoro na Anambra steeti anyị maara na e nwere mgbe o rụzọ dịka ọ bụ ọkanjọ na Anambra nakwa Imo steeti maka na amaara m na ihe ala ọtụtụ mpaghara ihe ala adagị aga afọ m bụ Chukwubuike onye Tony Nzekwe abụ m onye Igbo onye Ọsụmenyi mma ekwu okwu a atụghị ụjọ ọbụla ikwu nke bụ eziokwu ndị Igbo dọọla ọkụ wuo onwe ha n'ahụ ndị Igbo dọtara ọkụ na-enwu enwu wuso onwe ha n'ahụ mana ọ dị mwute na ndị anyị ji eje na ọtụtụ n'ime ha gbara nkịtị ya bụ ife na-eme ọkachasị ndị ndu dịka ndị ọchịchị political leaders ha gbara nkịtị ya bụ ife na-eme maka na ha achọghị ikwu eziokwu esorogo m na ofu onye ya bụ ife metụtara n'ahọ 2022 mgbe malụ ka o si adị maka na ekwu onye bụ ekwu otu o si wee dị ụfọdụ ga-anọ n'akụkụ na-asị gị na a na-eme Igbo alụ eziokwu a na-eme Igbo ife a na-eme Igbo n'ime Naịjirịa dịrọ mma mana ife Igbo na-eme onwe ha karịrị ife ndị Naịjirịa na-eme Igbo ife Igbo na-eme onwe ha ichekie ya ọfụma ọ karịrị ife Naịjirịa na-eme Igbo akpọrọ Igbo asị onye ọbụla ma nke ha mana ebe ka o si bido ya bụ ife enweghịzi nchekwa bụ insecurity ebunitere ya n'akụkụ na ụdị na anyị na-achọ nwere onwe Biafra a na-achọ nwere onwe ya bụ nwere onwe ka anyị na-achọ anọkọtazie onye Igbo kpụrụ onye Igbo baa ọfịa gbuo rie anụ ya mana alụkwa ego n'enu ya ọsọsọ na oriri anụ ya na ọ ya ele akụkụ ahụ ndị dị agha agasị a na-eleta ego ya bụ na ịbazie n'ime ọfịa dị n'ala Igbo wụrụ sọsọ ọkpụkpụ mmadụ ka ị ga na-afụ ọkpụkpụ mmadụ eju ebe niile ine necha ọfụma sị gị na na-achọ Biafra o nwere mgbe m jụrụ ajụjụ sị Biafra ọ bụ asụsụ Igbo dị ọ bụla asụsụ Igbo nna Chifonovo ị na-asụ Igbo ọfụma ugwu mba biko kọwakenelu m ife Biafra pụtara n'onu Igbo maka na Biafra nke a na-achọzi kịta aghọtachaghị m ya etu esi wee sie Biafra n'oge mbụ na etu esi sie nke kịta ọ bụ otu ife amaara m akụkọ a ịbịara mee ka ị na-akọcharụ ihe gbasara etu o si metụta bụ nchekwa adịghị na ana Igbo marakwanụ na e nwere mgbe amaghị m ka aka na-eme ya kịta ọtụtụ ndị eze na ana Igbo ma na Anambra steeti na-atụ ụtụ na-ewegarụ etu a ndị ugwu kịta esi atụ ụtụ na-ewegarụ ndị bandits ma ndị gịnị ka a kpọrọ e nwere mgbe emerie ndị omekome na-agakwute ndị igwe na ana Igbo ọ bụ mma na ọka maria karịa m kọtụkọtụrụ anyị ihe gbasara ya bụ mwapụta gị na ha nwere n'aka ha mgbe ahụ dịka isi ekwu na nwere ka ndị igwe si atọ ụtọ ya bụ ife bụ ife ndị oyibo na-akpọ open secret maka na ikwubie na ya ha ekwucha nwunye ya agbagani na-eme ya eme eziokwu mana ịbịa na ịkwa n'akụkụ na-enyo anya ịfụkwa na ọ dịka nwere mgbe emerie wee gaa ezie mgbe ndị igwe na onwe ha ji wee gbaa ọsọ ine anya na mpaghara ihe ala ebe a na-akpọ ebo na-esie
ọ dịghị nke o nwere igwe nọzi na palasị ya nọzi n'oche ọchịchị ya kịta mụ na gị na-ekwu ife ya bụ achọ ime iri ji eme ya n'ezi onweghị igwe nọ n'oche ọchịchị ya kịta ịgbadata n'ife dịka n'akụkụ Imo steeti ọsụ niile zuru ezu ọ dịghị nke o nwere igwe nọ n'ochie kịta nke a pụtara na onwezi mgbe ọ nọkọtara ọ dịzie ka ya bụ mmiri abụ eju na-awụ ọnụ onye ọbụla wee wara ọsọ maka na ọndụ ka aka ekwu ọndụ bụ ife ọya bụ mmadụ dị ndụ wee na-azụ onwe ya maka na o nwere ndị egburu egbu o nwere ndị igwe ndị egburu egbu abatara ebe ya na ndị otu ya na-eme nzukọ gbagbuo ya ọnwụrụ ya na ndị mmadụ maka gịnị ikekwe ọ bụrụ na ọ tụtabeghị ụtụ ahụ mgbe e nidiri mgbe a chọrọ ya bụ ụtụ n'aka ya ọ bụrụkwa ife dị ka eziokwu a ghere anyị oge mana o zoro ezo na ọ dị ka o nwere mgbe a na-atụ ya bụ ụtụ ụfọdụ ndị igwe bachara na buutu moto o nwekwa nwanne m nwoke bụ igwe o nwekwara etu o si wee metụta ya ejere biya wee kwakọ ife niile o ji wee biri ụlọ o gosiri na ndị na-akwakọ ife igwe ji biri n'ụlọ ọ bụrụ ndị na-atụ egwu maka na ha bụ moto wee bịa paakị ya na-akwakọ n'elu odo na moto na nnukwu moto eji ibu ibu kwakọcha buru ya pụọ nke a gosiri na ikekwe na onwekwere ka esiri enye ha nsọbi aka enye katazie na enye hozi ha wee buru ọgụ were bịa so na ya bụ ife nwere ike ikwuwe na omere eme isi m na omere asị gị na m amaghị na omere mana anyị machara mana o nwere ka o si were dị ọ bụghị ihe ọ bụghị ịma na okwu a na-asụ anya dị ana o benatago n'ọtụtụ ebe mana amaara m na ọtụtụ ndị igwe na-atụ ụtụ ewegarụ ndị omekome amaara m na enwere mgbe ọtụtụ ndị obodo ndị vigilante niile afọ mụrụ ka m site na Anambra Peter Obi bunyere ha ụgbọala mgbe ahụ ha ji agbagharị n'obodo enwere mgbe a nakọsịara ha ma egbe ma ihe niile ha ji sị ha na ha batara n'ọsụsọ ha bụ ndị nwere ikikere ichekwa obodo biko ọụra ka ọ na-arahụ bụ ka ọgịnị ka etu si fụ ndị ha si na miracle ọ bụ miracle Soludo meziri na o rụziri na mgbe a na-akwado ime elekshọn ya bụ ihe ewesi ndị a nye ha ọsọ daalụ maazị Onugbu mma sikene na Soludo bidoro ọfụma mgbe o bidoro ọchịchị o bidoro ọfụma maka na nke mbụ ọ bịara sị ndị niile nọ n'ime ọfịa ha si n'ime ọfịa pụta na mmadụ ahụ ebi n'ọfịa and ha pụta ha bụ na o nyere ha ife a na-akpọ olive branch ha si n'ime ọfịa pụta sọrenda ka egosi ha ụzọ esi ebi ndụ na mmadụ ahụ ebi n'ime ọfịa o nyechara ya mgbe ahụ nyere ha ohere ka ha pụta onwe ndị gbara isi kpọrọ ekwo nkụ na ha adapụta ọ mgbe ahụ amarọkwa m na onwe ndị pụtara nọ maka gọọmenti agwaghọzi anyị na onwe ndị pụtara nọ ọ dị nkọ mgbe ahụ ọ na-eche ka ụma na onwe ndị ya apụta bụ mgbe ị na-ekwu ọ dị ka ọ na-alahụ ụla wee chee ha amarọzi m ha ụlọ nga o chere ha mana ọ bụ maka nchekwa obodo agbara ya mgba ọ bụgodu na be anyị bọọsụ Umenyi agbara ya mgba anyị gbara ya mgba Nnewi South area agbara ya mgba anụ ụbọchị ole ma ole gara aga ya bụ gọvanọ Soludo na-ekwu etu ha si wee jee ụkpọ etu esi wee nwere about 4 camps n'ụkpọ etu esi jee ụkpọ wee nọgide chụfezie ha the other side so ị nọrọ n'ọchịchị ịma na ịgba mgba nchekwa obodo adịghị izi maka ịmahụ ndị gị na ha na-anọ mgbe ụfọdụ ndị ndọrọ ndọrọ ọchịchị ndị politicians ụfọdụ n'ime ha aka ha na-adịchakwa n'ife a na-eme so na ịma onye na-anụso onye na-anụso ọgụ so nọọ ife a na-eji tactics a na-adị tactical wele eje na ya bụ ife so ọ dịchaghị m ka ọ na-alahụ ụla mana mgbe o ji welu kunitezie ya bụ ije ka anụzie I think na study shago the ground over that period of time ọ study shago the ground wee fụ ebe a esi wee tie ibe maka na ọ bụrụ na ọ study her ground ọfụma wee banyere ya mmiri nwere ike rie onye ọbụla ị na-aghọta maka na ịjụọ m nkịta dịka m kwubo na mbụ na ya bụ ife esogbugo wee metụta m ọfụma ife mmiri nụrụ bụ na esorogo m na ndị ebuolu ndị ntọ buolu ndị ọmụazị ya na-agbagharị n'ose na ha na-asọ Biafra ọ ha buche m
awụna ọbụghị ndị Fulani nwere ndị Fulani nọ n'ime ọfịa be anyị nwere ndị Fulani nọ na ya site na mbido wee ruo taata ife a na-aghọba aghụghọ onye achọghị ikwu eziokwu mana ikwu oyi ụfọdụ ndị Igbo ya na-ekwu ụdị okwu a ya adị against ife a na-ekwu kịta bụ ndị anọghọ n'ala Igbo especially ndị bi mba ofesi and ndị bi very ka Lagos ma ọ bụ other places achọghị igwe onwe ha eziokwu ndị ahụ eru ụlọ ka mụnwa ọ sịghị na ndị Fulani nọ n'ime ọfịa ijekwa ebe ahụ o nwegasịrị bifo tupu erelizi elu tupu ha ahapụghị na maka onye dị lọki na-ahapụrụ ya ndụ o nwegasị ife ahụ agwagasị andị agwaghị ya ikwuo ife ọzọ ịtọkịrị maka na ha amabeghị so anyị na-ekwuzi nke bụ eziokwu ụfọdụ anọrọ na-agbaghị takụrụ na-ekwu ife ọjọọ dị iche iche na ụdị na-egenwa na onwe gị bụzi sabo mana ama na ndị Fulani anaghị at least n'ime nke saịdị be anyị mma na ndị niile mere m ife bụ ndị Igbo ana m ana-efu egbuo mmadụ ka egwu wee bụrụ nnukwu ife iyi egwu ụmụazị merụrụ ana ha merụrụ ana so mmasị kene na Soludo anwakwa n'oku ya n'akụkụ nke nchekwa obodo a makwa m onye ọkara ebe ọbụla omee ya beta onye ọkara ebe ọbụla omee ya beta maka o nwere ilu ahazi aga na saịdị anyị mana kịta ana m aga buru moto gbagharịcha n'ime be anyị niile nakwa even though na polisi anabụghị mana at least achụmie na ha and nke ikpeazụ a ekweziri m na o nwere ike ịka mma maka na ọtụtụ mmadụ amalụgo nke bụ eziokwu ọtụtụ mmadụ amalụgo na onwe ha Biafra na-azọ ọtụtụ mmadụ amalụgo na ụmụ ekpiri ma banyere ọfịa na-atọ ndị mmadụ na-egbu na-atọ prominent Igbo men na-egbu anọ m aka ji m mgbe e gburu Ojemba Enwilo Nnewi na Port Harcourt wee mee tụka wee ka ụzọ si wee gbaa ụzọ ọzọ eburu ha egbu eke egwu anọ m n'aka ha mgbe ahụ that was in 2022 so emerụọ na ana na ọdịnala azọ nwere onwe Biafra enwe ihe ikwuru Soludo isi na ọ da arahụ ụra na mgbe ahụ na ọ na-enene o wee na-enene afọ na-abụ wee gaa maka na amaara m na ọ bụna ekeresimesi gara aga enwere ebe ụkwụ na-ama mkpa izu one ma one gara aga ka anyị kwuo ya etu ahụ enwere ebe ụkwụ na-ama mkpa anyị mara na ndị gọvanọ nwere nsogbu dịka na ha bụ chief security officer mana ha enweghị ikikere na ndị amị na ndị ihe na mana ọha na-ego ụgbọala na-ego ihe na enwere ihe ụfọdụ a gaba ekwu kịta asị ka ya nene ihe iwu kwadoro na ihe iwu na-akwado mana n'uche nke ị chere na ya bụ ihe a na o sigo tata dịwa mma na ọ ga-adịrị gawa ajụjụ ha jụrụ ma ọ dị imekwara nwa n'azụ maka na ebe o si bido otele aka ndị Igbo nation edirelgo and amaghịzi m etu anyị esi wee mekwatakwu ya ọzọ o nwere okwu anyị na-ekwu mbụ wee na-ekwu na Igbo nke na-etolitezi kịta ekwetazi na aka aja na-ebute ọnụ mmanụ na-ekwetaziri na ego majik wee bụrụ nnukwute ji ife maka na ụmụ ntorobịa nọ kịta belivuziri ha kwenyeziri too much na ego majik anọkata ego awa nweghị ife na-arụ ego awa ụdị a na-egosi anyị na fim ego awa nnọọ nweozi usoro esi a na-akpa ego akpa mana kịta a na-ebutezi ike ebute ya na ibute ike ahụ sokwa n'ife ma ya eji wee sị gị n'obido tata dịba mma na ọ ya adịrịzie gawazie nke ọsọ amaghị m ife chi ga-adị ka ịnọla na nye oye ya bụ ife dị complicated ndị ewepụtalụ na-eme maka ife nchekwa obodo dịka na steeti Anambra etu esi wepụta ndị udo ga-achị ndị agụ na-eche mba na ndị vigilante ndị ọzọ gasị ndị ahụ ọtụtụ n'ime ha kwenyekwara na ụmụ ife ego mbute a enwere ego mbọsị mma anyara moto pụta ha akwụsị m nwaanyị na ọda ahụ ofu onye tinye aka n'ime moto m fụ na AC na ego ọsị m ọga anyị na ịnọ ọfụma ịnọ na heaven na anwụ na-acha ha ebe a naghị achọrọ n'ihi ife ego mmiri oyi ịmaga ụdị ife ahụ that is what they do everywhere na efu na onye akịta ọkọ na-aghụ n'ebe dị njọ o meghị ife niile onwe ka o si kọ na-aghụ n'ebe adịghị mma o meghị ife niile anyị afụgokwanụ ife ntụmadị dị iche iche dịka ebe ha jidere ofu nwa agbọghọbịa na-arụ itkọpa na-egbu ya ini na-akụ ya ka akụgbuo amaghị ife omelụ
ikekwa ofu ife emego agwa gị na anyị na ọya ha emeni nke dị etu a na ya emeni nke ewe jidi ya ewe tibie o wee bụrụ ife ọjọọ ọtụtụ n'ime ha agbagbuo na ndị mmadụ like I said ọtụtụ n'ime ha kwenyekwara n'ego mbute anụnwa ha kwenyere n'ọnọdụ dewedere ha ji arụ ife ha na-arụ so na half opportunity ebute ego mbute so o wego ofu onye isi ha ọ dịka ndị nke a na-agbọ ndị aka odo nnụrụ ofu oge na ejerube ya je suo ya ọkụ ọ dịka n'Enugu ukwu na ejere suo bi ya ọkụ na aka ya dị na ndị ntọ ụdị ife ahụ so ị na-ajụzi m kịta na-enwego olileanya na ya bụ ife ya ebidozi edebe mma adịkwa m confused because na most of them adịghị trained ndị a na-eme nchekwa anụnwa most of them adịghị trained most of them adịghị patriotic that na ife ha chọrọ bụ ka baa dị mma ife a na-emegodo because na o nweka conditions wee dị ka a na-alụgodo nka maka na afọ opportunity ime ife ndị anọ n'ime ọfịa na-eme ha emekwa ya ị na-aghọta so ka anyị na-ayọ Chukwu o nwere ife onye Igbo believe kwenyere na Chukwu ọka nkụ na ote aka o ji wee dị njọ nọ ya dị mma afụgo nkịta ka ọtụtụ na Osumogu ka m fụrụ na a na-asụchasị o nwere one big church mma na Osumogu St. Mary's ọ mọda chọọchị nọ na ebo na-esie niile dị fa ọ nnukwu ụlọụka nọkata wee hapịa ọfịa wee too n'elu ọta wee na-asụchasị ya kịta ikekwa anọ m na ha ebidogo ịka ụka ebe ahụ be ndị igwe gbagasịrị ọsọ a na-asụchasị be ha kịta ikekwa eneghị anya o nwekwa ndị nke emechalụ ma mmemme iri ji n'ime sizin iri ji a kịta so eneghị anya a na-eme ndị obodo ghọtagolu na ọ bụghị ọzụzụ nchekwa ka a na-echekwa ha emere obi wee pụta ha mụrụ obi pụta ọnya bụ na achụmiwere ya bụ ife ọjọọ o nwere ezinụlọ abalị kpochapụ na data ebo na-esi ezinụlọ abalị gbaa nwoke gbaa ndị nwunye ya gbaa ụmụ ya sọsọ ndị Igbo owu ndị anọghị n'ụlọ so ka anyị nwee okwukwe na ọdịbago mma mana esikwa m kịta m kwuo ya empirically na ọ ya dị mma asị gị na m amahụ ka anyị na-eje afọ etu o si aga daalụ ọ dị mma mgbe mmiri na ọba opi ụgbọgọrọ nke izizi ihe niile ji wee daba agharamịgha bụ ka a nụsịrị ọgụ akụkọ kọrọ na ọtụtụ ndị mmadụ buru egbe aji nụọ ọgụ ma ndị gara soja ma ndị zutere nke ha ezutewo na etu aha ka oji abanye aga ndị oji egbe ezu si malite wee kpụọ mkpọrọgwụ ka a nụsịrị ọgụ maka na onye ọbụla ji egbe agụ gụọ ya ọma nkwe ka o jide egbe jide mgbe agụ a na-agụ ọ bụrụ ha na onye nwere obi dị agha ọ ga-achọ onye ọ ga-anapụ mana o nwere ike ịba n'ime ọfịa gbaa na nta gbaa na anụ kama ije gba mmadụ ma ọ bụrụ onye uche ya gbara nke ịtọ ahụ nwere ike ịba n'ime ọfịa gbaa anụ onye ọbụla uche ya gbagọrọ agbagọ ga-achọgodo onye nke eghegoro eghe ka ọ napụ ihe kama na ihe na-achọ ikwu bụ na agha butere anyị ọtụtụ ihe n'iji kwado ihe maazị Nzekwe na-ekwu na etu a ọtụtụ ndị mmadụ wetagoro egbe ọtụtụ ndị mmadụ ewetago ụmụ ma egbe oyibo ma egbe ihe na ọ ka nwekwara etu ọ dị anyị nwere ikwu haleluya na udo adịgo udo adịbe maka na ya bụ ndị ma ndị a na-achụ kịta ma ndị na-achụ ha ka ga-emecha eweta ya bụ ihe ndị a ji na-eme n'obodo adịghị mma ọ bụ aha aka etu a nsogbu adị ma ndị ndọrọ ndọrọ ọchịchị na-ebunye ha egbe na ọ bụrụ na o ruo na ha niile so mmebi ana Igbo dịka a kwuru ana Igbo emeruo n'ana Ugwumba